Gọvanọ Soludo ikwugo na ịmalite usoro ọhụrụ na etu esi wee na-anakọta ụtụ n'ime steeti a ma ọkachasị na ahịa okporo ụzọ na ọdụ ụgbọala niile enwere na Anambra bụ nke a ga-amalite ọrụ ya n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2023. Gọvanọ bụ onye nke kwupụtara nke a na mkparịta ụbụbọ were otu ụbọchị yana ndị isi ọchịchị na-akwụ maka njem nakwazị ahịa dịgasị iche iche ma bụrụ nke achịkọbara na ọkammụta Dora Akunyili Women Development Center nke dị n'Awka. Ejike Abana onye nta akụkọ anyị ga-eweta ya bụ akụkọ nso. Gọvanọ Soludo nyere ntụziaka ka a hapụ inwezi ndị na-anakọrọ gọọmenti ego n'ime ahịa ma ọkwa ọdụ ụgbọala dị iche iche dị na steeti a. Ọ gara n'iru kọwaa na kemgbe ọnwa Febụwarị ndị ọrụ NNPC enweghị ego ọbụla ha kwụnye n'ọba ego steeti niile dị n'ala Naịjirịa nwekọrọ ọnụ, bụ nke gosiri na ego mmanụ ji nwayọọ nwayọọ na-agbada. Gọvanọ Soludo gara n'iru kọwaa na ndị otu Caretaker Committee bụ ndị etinyegara n'ahịa dị iche iche dị na Anambra bụ ndị amachiri na ha ga-ana ego ọbụla n'ime ahịa dị iche iche, ebe ọ gara n'iru kwuo na ọrụ ha bụ iji wee gbaa mbọ hụ na mmadụ dum na-azụ ahịa n'ahịa dị iche iche kwụrụ ụtụ isi ha. Ọ dọrọ aka na ntị wee kwuo na ọ bụ na achọpụta na enwere ndị otu Caretaker Committee emeghị ihe n'usoro gọọmenti ya si wee tụziaka, a ga-anwụchikọrọ ha ma kpee ha ikpe. Kọmishọna na-ahụ maka njem ọkaiwu Pat Igobike kwuru na Gọvanọ Soludo bụ nnọọ ndị na-anya ụgbọala n'obi, bụ nke mere o ji wee bagide nnọọ ka a mara ka a ga-esi wee rụọ ụzọ dum dị na steeti a ka njem wee bụrụ larịị. Kọmishọna na-ahụ maka nchekwa na steeti a Chief Chikodi Anara, onye nke kwuru na ụbọchị Mọnde bụ nnọọ ụbọchị ndị ahịa dị iche iche si na steeti dị iche iche na-abịa na steeti a iji wee bịa zụọ ahịa, ma kwagharịrị na ọ dịghịzi etu ahụ, bụ nke ọ kọwara na-emegide ọnọdụ akụnụba steeti a. Na mbụ ka onye isi oche Anambra State Internal Revenue Service Maazị Richard Madebo kwuru na ihe Gọvanọ Soludo na-eme bụ iji wee mee ka steeti a bụrụ nnọọ ejiamaatụ, ọkachasị n'etu esi ana ụtụ isi. Okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a, Right Honorable Uche Okafọ, osote ya bụ Right Honorable Pascal Abodike, odeakwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelo, Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezeajoye nakwa ndị ahịa dị iche iche bụ ndị bịara ya bụ mmemme. A nọkwazi na ya bụ mmemme jụọ ajụjụ ma zaa ya. Site na Prọfesọ Dora Akunyili Women's Development Center dị n'Awka, Ejike Abana maka akụkọ ABS.